Onye na-achị udo. Okay, so onwe na anaghị achị udo. Abi, maka njugoro gị na. Otakịta na ndị Atiku, ndị Igbo na ndị Asa na-achị n'ọgụ mgbe ahụ ọgụ na maka ihe ya. Anọgo m na Obiagụ. Okay, wata. O nwere one settle time anụrụ ọgụ. Ndị Asa na ndị Igbo nụrụ ọgụ. During Abacha. Okay, wata. Oge ahụ etinye Abacha. KDA Abiola unu 2099. Oge Babangida gburu Abiola. Ịma na anụrụ ọgụ na Lagos. N'ọgụ n'Ọnịcha. N'ọgụ bịara ịnụ ọgụ n'Enugu a. Ndị Hausa niile ana barak. Yes, amarago m mgbe ahụ. Ọ dịka ebe 2003. 23 or 24. Emechaa nke a abịa na nke Chimaroke. Ndị Hausa niile ana barak. Data m ya niile anọ m n'ime Obiagụ gọgọ. Ị nọ n'ime Obiagụ? Ị mara ebe a nọ m na Igbo onye Igbo. Okwewata mụ na gị nwa ọnwa jee Obiagụ. Ịchụọ m okwu ndị Igbo akwụgbuo gị straight. Ka ngwa gawa. Ka ngwa gị pịọ. Ndị Igbo ọkwa ndị Igbo ezuo gị ike na-arụ. So ndị Obiagụ lakịrị gị wewe. Dabisi di emejọ ha. Oge m nụ nwunye m. Nwunye gị onye ebe a? Ogene ka akwụ from Obiagụ to Asaba. Ogene Igbo ja Ejima Douglas ha Quintus ha 40 ha ndị agboro ndị ashiri ike n'ime Obiagụ ha so wee je Asaba wee jiri ogene tije Asaba amara na mụ na onwe m bụ onye Hausa bụrụ onye Igbo. Ogene a na-akụ na n'ihe ọ na-ekwu ịma ya. Why not? Mụ akpụrụ mmọnwụ n'Enugu a. Eti m mmọnwụ n'Obiagụ. Eti m mmọnwụ n'Obiagụ nke a shọ ije Obiagụ aka si na ọsụsọ ma bụ onye Hausa tiri mmọnwụ n'Obiagụ. Ikpuru mmọnwụ? Egbu m mmọnwụ. Ibi n'ihe? Oge ayaya. Ime onye a na-akpọ ayaya n'Obiagụ. Amọ ya.